when we want to describe that somebody prioritizes foreign things and does not value his own thing, in my village, we say, "Anu no adira atu ya n'anya." Na anu no atụlọ gị n'anya. Mmadụ na the thing ndị ọcha na-atụkarị ya egwu n'ụwa. The thing they are most afraid of. Ọbụkwa maka ndị dị passive or not the active ones wey dey involved in exploiting Africa. Yeah? The thing fa na-atụ egwu the most bụ anyị mmalụ mmụọ anyị, tiri mmụọ anyị. Onwere ife fa ka na-atụ egwu karịa ya. Maka na fama na ka anyị jide mmụọ anyị, anyị ata afa ata. Mana gị nwa na anụ na-atụ gị n'anya. Taa bụ gboo, ukwu erugo oge ya. Ogene ka eji agwọ ọrụ ukwu. Ukwu erugo oge ya.